Ndewo ndị be anyị, kedu ka unu mere? Anyị abịakwala n'ọzọ onye nke gị na-adịrị abụọ your wellness and beauty coach with Oriflame Mmesobi. N'ụbọchị nke taata asị nka nkọwapụtara unu onwe m ọfụma maka na ọtụtụ ndị amarọ m. Aha m bụ Nwa-Ada Mmesoma-Chukwu. Ọmụma bụ Nwa-Ada Igbo ahụ ị na-anụ maka eri oge. Ịbịago n'ụbọchị nke taata ebe a bụ isi njedebe ihe niile. Ana m anabata unu ncha niile n'ọgbakọ nke YouTube channel anyị bụ Mmesobi Nwa-Ada Igbo. Adịrọkwa m ebu asọsọ m abịa dị ebe a yetago mgbe na-asịkwa unu daalụ sọ nnọọ ndị niile n'ihe onyonyo ahụ. Ama m n'obi dịsị unu nnọọ mma. Daalụ mgbe na-ayakwazi gị ka ị na-esonye anyị n'ihe onyonyo anụnwa, biko gbaa mbọ fụ na subscribe to our YouTube channel. Like yara anyị vidiyo anyị anụnwa, kọmentị ebe isi enene ya, gwa m ka obi dị gị. Achọrọ m ịma ka obi dị gị nnọọ maka na nnukwu ihe nke anyị malitere. Gwa m ka ọ ga-amasị gị na-esonye anyị. Ọ bụkwa na ọ ga-amasị gị, gbaa mbọ fụ na ị gwara ndị ọzọ ka ha bịa na-esonye maka na nkwa na-ekwu unu ncha niile bụ na mbọsị ọbụla ị na-enye ihe onyonyo ome anụnwa ị ga na-enwe obi aṅụrị. Mbọsị ọbụla ị bịa na YouTube channel a ị ga na-enwe obi aṅụrị. Ya na achọrọ m ka ya bụ ihe rute mmadụ niile aka na ọtị ihe anyị na-ekwu gekwe na ntị. Akwadokwara m ọfụma ma akwa metụ unu siri akwado, mana nkwa na-ekwe gị bụ na anyị ga-emesi ya ike ka o nwee ike na-atọ ụtọ maka na ihe anyị bịara bụ ime gịnị? Ịkwalite asụsụ Igbo. Asụsụ Igbo amaka, onye mụta ome gịnị ozi ibe ya. O nwere ịma ha ncha, mana anyị ga-eme gịnị? Anyị ga-enyere onwe anyị aka n'ụdị ọbụla anyị nwere ike ime ya. Aka m bụkwa onye nke gị na-adịrị abụọ your wellness and beauty coach with Oriflame Mmesobi aka Mami Nwa na-adịrị abụọ. Ngwa ka emesịa.